Boshe Serana Guaya Bono, Uwani, they make a marabino. Egua the sharp, Egua the sharp. I bind up Egede, Uwani, Amokwe. Share this video, let it go viral. Share this video, let it go viral. Download my kids on Amokwe TV. Let's share the video, I'm gonna go viral. Na gwana ya bu shesera na gwa ya bu no no wani ne e ka mara bi shesera ai let's go. Yeah, we're good now. I am what? They're Egede, Uwani, Amokwe behind us. Mr. Kenneth Chukwuka, Uzochukwu. Oya na chi igbo egwu na stand n'ụzọ. Let's share video ka ọ na-aga viral. Let's share video. Malify open a day, I make it. Otibi Yaronabo. That is somewhere watching from Anambra State, I make it.
ndị a na-agụ egwu dị egwu na-agwa ya bichie sere na-agwa ya bịrị na-eche vidiyo ka ọ na-aga viral show karịrị ihe na-agwa ya bichie sere na-agwa ya ihe na-egwu isi ọ na live and direct ogbechu nọ n'ụmụ ahịa ya ndị na-agwaka n'onye ihe mere anyị ekele une ya bụ ihe a na-enwewe ka ibo ya na-eme ọkọshọn nnukwu mmadụ anyị na-ekele gị n'ihe na-agwakarị ndị na-esere anyị Biji ka ị na-agwa ndị ihe mere ndị ị na-agwa Egede Uwani bụ ihe anyị nọ na-agwa ya ebe isi esere anyị na-agwa ya ebe ị nọ n'ụwa niile mee ka anyị mara ebe ị nọ
anyị na-ekene unu maka isoro anyị na Amokwe TV. Ndị ọzọ na-abịa daalụnụ unu na-esoro anyị na-ekene unu na-asha balụ niile.